cho Igbo ndị ọma kelenu cho Igbo ndị ọma rienu mụọnụ zụọnụ ya gazie Igbo bụ Igbo Igbo mụrụ nze mụọ ọzọ ekelekwa m unu ọzọ kedu ka ekesi anyanwụ n'ogbe eji maka na nke ọbụla ị na-eme na-aga n'anya ya ekpere m ọfọm na ogu m bụ na Olisa kere eluigwe n'ụwa ga-agọzi anyị ụbọchị eke ọ ga-agọzi anyị ụbọchị afọ ọ ga-agọzi anyị ụbọchị orie nakwa ụbọchị nkwọ nke ọbụla ị na-eme dị mma jisi ike na anyị nwa bụ ndị Igbo anyị na-agbalite mbọ aha m bụ Maazị Ike Ije Stanley Chizaram ị nwere ike ịkpọ m onye mmemme onye mmekasị onye ọpụta ihe a na-eme anụkwanụ m ebe a kpọmkwem n'isi mbido TV ebe ihe niile na-eme ọgịnịdị nke a bụ ihe omume anyị pụrụ iche bụ nke a kpọrọ Nke Ị Chọrọ marakwa na Nke Ị Chọrọ bụ maka ọdịmma gị maka ezinụlọ gị nakwa gị onwe gị na ihe ọbụla ị na-eme ka ọ na-aga n'anya ya ebe a ka anyị sụrụ gede n'ihe omume anyị a ị nwere ike izibatara anyị ozi ị nwere ike ịmapụ ọkwa ahịa gị ị nwere ike izibatara anyị ozi ekele ahụ dị gị mkpa onye ahụ bụ onye dị gị n'obi ị chọrọ ikele o nwere ike ọ bụrụ nwunye gị ọ bụrụ nwaanyị gị ọ bụrụ mma gị mpa gị onye ahụ dị gị n'obi ị chọrọ izipụ ozi ekele gị izibatara anyị ozi anyị wee nọ n'ebe a na-agbasa ya bụ ozi ị nwere ike izibata ozi ahụ na igwe mkparịta ụbụbọ bụ soshal midia na Facebook na YouTube na Instagram chọọ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-enweta anyị agakwa n'ebe ọbụla n'ihi na aka anyị juru eju bara imete gị mma Igbo isiokwu nke anyị ji taa gbakwara ọkpụrụkpụ o nwere isiokwu gbara ọkpụrụkpụ nke m chọrọ ka anyị na gị kparịa n'ụbọchị taa isiokwu a gbasara dik ọ gbasara atọm ọ gbasara ma onye ọbụla dị ndụ ọ gbasara ya ọ bụ gịnị bụ isiokwu anyị na-ekwu maka ya ọ bụ nnọọ maka ahụike akpụkpọ ahụ gị ịma na dịka ime ahụ anyị na-achọkwa ahụike ọ bụ otu a ka akpụkpọ ahụ anyị na-achọ ahụike enwee m na-asị ọ bụ gịnị ka ị nwere ike ime ka akpụkpọ ahụ gị na-enwu mụrụmụrụ na-acha ọ bụrụkwa sị ịcha ụcha ma onye dị ọcha ma onye dị ojii iwe na-enwu na-amụke onye hụ gị ọ sị na onye amaka ihe ndị a ka anyị ga-ekwu maka ya n'ihe omume anyị agakwala ebe ọbụla n'ihi na anyị ga-aga ezumike ọ bụrụ na anyị nọchie azụ anyị akwụ nkwa n'ihu akpụkpọ ndewo Igbo ndị ọma anyị abịakwala n'ọzọ ọ gịnị dị Igbo si na ezuo ka ahụ eri udele atọtuo ngịga anyị ezukwalanụ ka anyị eri ya bụ udele ngwa ka m tinye gị azụ n'esimolu wee bịa tupu anyị aga ezumike agwara m gị na isiokwu gbara ọkpụrụkpụ nke anyị ga-atụle taa bụ maka akpụkpọ ahụ gị nakwa ahụike ya Igbo ịma na anyị nwa bụ ndị Igbo na-amakwanụ mma o nwere ndị ga-ahụ ma nwoke ma nwaanyị ị na-ele ya sị chai nwa nke a magbuo onwe ya ọgịnịdị ọ bụrụ nwaanyị ọ gafewo ụmụ okorobịa atụgharịa na-ele ya sị nwa nke a ọgịnịdị ị na-elekwa o nwekwa ndị ga-ahụ ọ bụrụkwa na ha jọrọ njọ mana ọ dịzie ịghọtara ihe m na-ekwu ihe anyị na-ekwu maka ya bụ na dịka anyị bụ mmadụ anyị kwesịrị na-eledo onwe anyị anya anyị kwesịrị na-eme ihe ga-eme ahụ anyị onye hụ gị ọ makwaranụ na ahụ dị gị mma ọ pụghị ịghọtara ihe m na-ekwu dịka anyị na-atụle maka akpụkpọ ahụ taa ụfọdụ ejikwala aka ha wee mebie anụ ahụ ha site n'ihi o nwere ike ọ bụrụ na ha chọrọ ịchatụkwa ụcha o nwere ike bụrụ na ha lere onwe ha n'enyo si na pụta nde ejiri m oji achọrọ m ịcha ụcha achọrọ m ịdị ka nwa bekee gịnị ka m ga-eme ka m wee dị ụcha ichefuo na Chineke kere gị nnọọ ka ị dị otu ahụ ede a sị na ndị iti si na black is beautiful black no dey crack akwa ịghọtara ụmụ ihe ndị a onye dị oji pụta ndụ ugbu a adị m oji obi dị m ụtọ nlecha onwe m na-enyo nsị ọgịnị lekwa dị mkpa onye si ọ bụrụ ya ọ bụrụ ya mee gịnị dị obi dị m mma maka na ndị oji ọ bụrụ na ị dị ọcha obi dị gị mma na ịdị ọcha ọ bụrụ na ị dịkwa oji obi dị gị mma na ịdị oji ị na-achọzi ihe ị ga-eme ka ya bụ oji maọbụ ọcha wee na-enwu na-adịkwa mma ile anya dịka m kwuru na mbụ ụfọdụ ji aka ha na-emebi akpụkpọ ahụ ha site n'igo mmanụ eji ụmụ ntụ kemikal okerie ọnwụọ wee mee nke kacha njọ bụ na ọtụtụ n'ime ha anaghị agụ na enwere mpempe akwụkwọ a na-etinye n'ahịa ọbụla ha anaghị agụ ya bụ mpempe akwụkwọ ha wee gaa n'ihu na-ete ude na-etekasị
onye tee o buru ngwa ahịa ya jee kwụrụ n'anwụ anwụ tichaa ya ihe niile ụmụ ntụ okerie ọnwụ ndị ahụ eji mee ya bụ mmanụ atabacha ya ahụ. Tupu ị na-ama ihe na-eme, ụgwọ erikasịwa ha ahụ. Tupu ị na-ama nke na-eme, ọ dịzie ka ebe a ọka dị ụcha maọbụ ọka dị oji. Ile anya n'aka onwe ị ga-ahụcha akwara ndị ha tegidela mmanụ, ị na-ahụ akwara dị ha n'aka na-achazi akwụkwọ ndụ. Nke a adịghị mma. Ihe m na-ekwu maka ya ugbu a bụ tupu ị na-ego mmanụ, tupu ị na-asa ncha, mara ụdị akpụkpọ ahụ ị nwere, mara ihe ga-adaba. Ọ bụrụ na ị ma gị ịjụ ese lekwa akpụkpọ ahụ ma adị m ojii maọbụ ọ na-agba mmanụ maọbụ na ọ dị dry, ya bụ na ọ na-adịcha mmiri. Ịghọtara ihe m na-ekwu? Ị mara ụdị anụ ahụ ị nwere tupu ị na-ego mmanụ. Ọ bụrụkwanụ na igo mmanụ ahụ, nwee ndidi, mepee ya, lee ime ya ma o nwere mpempe akwụkwọ ndụmọdụ otu ị ga-esi na-ete ya bụ mmanụ o wee dị gị mma n'ahụ. O nwekwa mmanụ bụ sọ n'abalị ka ị ga na-ete, o nwere ndị bụ n'ụtụtụ ka ị ga na-ete. Ịghọtara? Iso ya bụ ndụmọdụ, itee ya ọ dị ka ife. Nke ahụ bụ nke mbụ. Nke abụọ bụ na unyi na-emekwa ka akpụkpọ ahụ mmadụ hapụ ị na-enwu. Ka m gwa gị eziokwu na o nwekwa ndị bụ nnọọ ha ma ka esi eru unyi. Si na mụsị ha ma ka esi eru unyi. Ha dịrị ịsa ahụ na-abụ oke ihe. Ọ bụrụ si ịsa ahụ, akwa ha na-eyi n'ahụ. O nwere ndị bụ ha yi akwa, ha nwere ike iyi akwa otu ọnwa, wiiki na-abụ maọbụ izu ụka na-abụ tupu amara na a na-asa ya mmiri. Nke ahụ adịghị mma. Ụmụ ihe ndị a na-ebute nje na-aba n'ahụ mmadụ, o wee na-eme ka ahụ mmadụ na-atakasị. Ịsa akwa gị dịka m na-ekwukwa akwa, ka m kwuokwa maka ebe ị na-ehi ụra. Akwa nke a na-edina, ebe ahụ ị na-ehi ụra, ị ga-agba mbọ hụ na ọ dị ọcha. Akwa ahụ ị na-agbasa n'elu akwa gị, ịsa ya mmiri kwamgbe, ịgbaa ya n'anwụ ọkọ, idobekwa ya. Ọ bụrụ na ị bụ onye na-emenwute ayọn, ime ya ọ dị ọcha n'anya. Ihe eji ehido isi bụ pilo, ime ha niile adị ọcha. Ụmụ ihe ndị a na-enyekwa aka ka ahụ gị, akpụkpọ ahụ gị na-acha, na-enwu ka kpakpando. Ekwugo m ụzọ abụọ. Nke atọ ugbu a bụ na ịṅụ mmiri. Mmiri bara uru n'ahụ mmadụ ebe ọ dị ukwuu, mana ọtụtụ ndị mmadụ amaghị ihe ahụ. Isi n'ụra teta n'ụtụtụ, ịṅụọ mmiri, ọ ga-eyi aka wee bupụtasị ụmụ ihe ahụ gị na-achọghị. Ịnyụọ mamịrị, ịnyụpụ ha. Ọ bụrụ na azara ya bụ hit gbaa gị n'ahụ, ụmụ ihe ndị ahụ apụcha, inwe ahụike. Ịghọtara? Ahụ gị na-amụke. Ọzọ dị ka ibe ya bụkwa na ị ga na-eri mkpụrụ osisi. Mkpụrụ osisi dị mma n'ahụ. Mkpụrụ osisi bụ ihe ị nwere ike inweta, ọ bụghị ihe ị ga-etufu nnukwu ego. Ọ bụrụ na i jide maọbụ 100 naira maọbụ 200, ị ga-ego ezigbo mkpụrụ osisi ị ga na-eri, ma unere ma apụl ma ụmụ ihe ndị a. Ị na-ata ya, ịtachie ya, ịhụ ịtachie ọsa. Ma ọ bụrụ ka ndị okwu na-ekwu, ịtachiere onwe gị ọsa, ọ na-adị mma n'ahụ. Ọ na-emekwa ka akpụkpọ ahụ mmadụ na-enwu. Ọzọ dị ka ibe ya bụkwa imegharị ahụ. Imegharị ahụ ya bụ nke ndị oyibo kpọrọ exercise. Ọ bụghị ịnọ otu ọnwa, ịnọ ọnwa na-abụ. Tụmadị ndị na-arụ ọrụ bekee, ha gaa n'ọfịs ha nọrọ, ha ga-anọ 9 to 5 site n'elekere anya 9 nke ụtụtụ ruo na elekere anya 5 nke ehihie. Ịhụ ha eburu akpa ha baa na moto laa. Ụbọchị echi ya otu ihe ahụ ka ha ga na-eme. Ị gaghị enwe ohere ị ga-eji wee pụọ wee gbaa ọsọ. Ọ bụrụ na street ịgbagharịa 10 kilometers, Nnamdị ka m hapụ itu ọnụ. Ịghọtara? Imegharịa ahụ, azara maọbụ ọsịsọ esi gị n'ahụ pụọ. Enwere ihe oghere nọcha mmadụ n'ahụ a na-akpọ pulse. Ụmụ obere oghere ndị ahụ, dịka ị na-emegharị ahụ, na-eme exercise, azara esi ebe ahụ na-apụ. Ọ na-eme ka oghere ndị ahụ mepee. Ịsa ahụ, ịsapụcha unyi, ịhụ na ahụ gị ga-adị ike kpọmkwem. Igbo ndị ọma, ọ bụkwanụ maka gị ka anyị ji wee nọ ebe a, maka ahụike gị, maka ọdịmma gị. Anyị ga-aga obere ezumike ugbu a. Ọ bụrụ na anyị lọghachita,
anyị agwa gị ihe ọzọ nke anyị ji n'aka. Agakwana ebe ọbụla. Ndewo. Igbo ndị ọma, anyị ka nọkwa ya n'isi mbido TV kpọmkwem ebe ihe niile na-eme. Ọgịnịdị, nke a bụ ihe omume anyị apụrụ iche bụ nke a kpọrọ nke ị chọrọ, maka ọdịmma gị, maka ọdịmma ezinụlọ gị, nakwa obi ụtọ gị, nakwa ahụike gị. Isiokwu nke gbara ọkpụrụkpụ nke anyị na-atụle n'ụbọchị taa bụ maka ahụike akpụkpọ ahụ gị. Ọ bụ gịnị ka ị ga na-eme ka akpụkpọ ahụ gị na-adị mma, na-enwu ka kpakpando, ị na-amụke? Ọ bụ ihe ndị ahụ niile ka anyị gbariri. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a, ngwa ka m tụpenye gị azụ, obere azụ ihe ndị anyị kwugoro na mbụ. Ekwuru m sị na ọ dị mkpa na ị matara ụdị akpụkpọ ahụ ị nwere tupu ị na-amara ụdị mmanụ nakwa ncha ị na-asa. Ekwukwara m na ọ dị mma ịṅụ mmiri nakwa iri mkpụrụ osisi na ụmụ ihe ndị ahụ na-enye aka na-edozi ahụ ma n'ime ahụ o wee na-enwupụta n'elu ahụ gị. Ekwukwara m na ọ dị mma idose ebe obibi gị, ebe ị na-ehi ụra, akwa iji ehi ụra, ihe niile ụcha na ụmụ ihe ndị ahụ na-enye aka chụpụ nje ndị ahụ na-atakasị mmadụ, na-akpata ụgwọ na ụmụ nje na-eme mmadụ n'ahụ. Ekwukwara m ọzọ sị na ọ dị mma imegharị ahụ, igba ọsọ, ime exercise. Ịghọtago? Ị na-agba azara maọbụ ọsịsọ hit a na-esighị n'ahụ na-apụ. Ụmụ ihe ndị ahụ esa ahụ, sapụzie ahụ, nwanne ị na-ewo, ị na-acha dịka ife. Ị nwere ike isi na kedu kwanụ maka ụzọ ọlọrọ ọhụrụ a na-eji eme ka ahụ mmadụ na-amụke? O nwekwara onye jụrụ ajụjụ ahụ. Ọ dị mma ịga masaji, ọ dị mma ịga spa, mee manicure, pedicure na ụmụ ihe ndị ahụ, ewere scrubbing na ụmụ ihe igwe ndị a eji achọ mma, chọọ gị mma, wee fisasịchaa gị ahụ, wepụchaa blemishes ndị a niile, ị na-amụke. Ịghọtala? Ụmụ ihe ndị a na-enye aka. Ile anya, enwere ike onwe ndị na-ahụrụ ebe a, onwe ndị na-asakwa ebe a, ịsa ahụ ọ dị ka ụmụ nwoke agbaba nnọọ, agbanye shawa efe n'isi, onye ọbụla ịgbapụ, ịga ọrụ, ịbatakwa n'abalị, ịgbanye shawa. Ụmụ ihe ndị a ị ga-eji ya nwayọọ saa ahụ, were shampo, were ncha, were ụmụ ihe ndị a chie ebe ahụ dịcha delicate ma ọ bụrụ ndị siri oyibo. Akpụ ụkwụ gị, akpụ aka gị, ikpere gị, abụ gị na-abụ na ebe ndị nke ọzọ na-achọghị ịkpọtụ ahụ. Ịkpọtara ihe m na-ekwu. Ificha ndị ahụ, ji nnọọ nwayọọ mee ya, ahụ gị niile a na-enwu, ị na-ama. Ngwa ka ọ dị ugbu a, anyị ga-aga ka anyị kụpụrụ gị ọmalịcha egwu dị iche iche. Ama m na egwu na-adị gị mma. Mụnwa bụ Ike Ije Stanley Chizaram, onye mmemme aka na-achịpụta nkwa nke mbụ. Enwere m nkwa dị iche iche. Enwere m nkwa ka Igbo, enwere m nkwa melete, enwere m nkwa the conquest, enwekwa m nke nnukwu ya na-akpọ nkwa sakramento. Ọgịnịdị mpịara gị ya na anyị azọrie egwu, anyị zọrịcha ya bụ egwu, anyị abịakwa ọzọ. Ekene m gị Igbo, ndewo. Igbo ọ bụ gịnịdị, ọ gịnị na-eme? Ndị be anyị ka nọkwa kpọmkwem n'isi mbido TV ebe ihe niile na-eme. Ọ bụ na ihe omume anyị apụrụ iche bụ nke a kpọrọ nke ị chọrọ ka anyị na gị nọ ugbu a. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị, ngwa hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ nọ ugbu a. Nke ị chọrọ bụ ọmarịcha ihe omume anyị họpụtara maka ọdịmma gị, ọdịmma ezinụlọ gị nakwa ndị ahụ niile hụrụ n'anya. Ọ bụ oge ị ga-eji wee zibata ozi ekele, wee gọọ ọfọma, kpepụrụ onye ahụ dị gị n'obi ekpere ọma. Ị ga-ezibatara anyị ozi site n'akara soshal midia anyị niile, ya bụ igwe mkparịta ụbụbọ nke ndị oyibo kpọrọ soshal midia. Chọọ anyị na @isimbido TV, mana Instagram, mana Twitter, mana YouTube nakwa Facebook. Ebe ahụ ka anyị nọ izibatara anyị ozi, ịgwa anyị ọmarịcha egwu na-adịghị mma n'obi. Egwu ahụ bụ anyị na-akụ ya. Ị hụrụ ka m si wee zọrie egwu, wee gbaa ya bụ egwu. Izibatara anyị ọmarịcha egwu ahụ na-adịghị mma n'obi, anyị wee tipụrụ gị ya, wee mekwa ka ozi ekele gị ahụ rute ya bụ onye na-ezigara ya ntị. Ngwa ka m gwatụgụ ihe anyị nọ na ya. N'ihe omume anyị a, isiokwu nke anyị tụlere bụ maka ahụike akpụkpọ ahụ gị. Ọ bụ gịnị ka ị nwere ike ime ka akpụkpọ ahụ gị na-amụke? Ọ bụ gịnị ka ị nwere ike ime ka nke bụ ile onwe gị na-enyo, inenesi onwe gị sị amakwara m mma o. Ya bụ ịbụrụ apụ n'anwụ, ịbụrụ enenebe eji ọlụ, ịbụrụ igugbo eji ahụ ụzọ. Ịghọtago? So ihe anyị kwuru na ya, anyị si na ọ dị mma mmadụ ịṅụ mmiri,
takwa mkpụrụ osisi na ụmụ ihe ndị ahụ na-enye aka mee ka ime ahụ gị nakwa akpụkpọ ahụ gị dị mma. Anyị wee kwukwa na ọ dịkwa mma gị idose ebe obibi gị ụcha, dose akwa iyiri eyi ụcha, iyi akwa ofu ugbo, ịsa ya mmiri, dose ya n'anwụ ọkọ, ide ya ede, ịdị ọgọ n'anya. Ụmụ ihe ndị ahụ na-enye aka wee gbuo nje niile na-eme ka ahụ mmadụ na-atakasị. Anyị kwukwara sị na ọ dị mma gị ime ihe ndị oyibo kpọrọ exercise, sports. Ịghọtara, imegharị ahụ. Ọ bụrụ na ịbụ onye na-arụ ọrụ bekee, ọrụ gị bụ na ị ga-etukwu ala, ị nọrọ ala site n'ụtụtụ ịga ọrụ ebe elekere anyị 9 nke ụtụtụ, ị ga-anọ n'ala nọgide n'ala nọgide, ịnọgide ọkụ elekere 5 imechie, ụbọchị ọzọ ịbịakwa ọzọ otu ihe ahụ. Ị gaghị enwe ohere ị ga-eji wee megharịa ahụ, nke ha adịkwa mma, ọ ga na-emetụta gị. Nya ka na-agwa gị na kwamgbe ị pụọ n'ezi, ịgba ọsọ, hiti ma azara ma azịza esi gị n'ahụ wee pụọ, ịsa ahụ, ịhụ na ahụ gị na-enwu. Ọzọ anyị kwukwara bụ na ị ga-ama ụdị ncha na ụdị ude maọbụ mmanụ ị na-ete. Ọ bụghị ihe niile hụrụ ịmaburu ime gịnị ije tee, itecha ya nnọọ. Ụfọdụ n'ime ha na-ebu ndụmọdụ ka esi ete ya, o nwere mpempe akwụkwọ na-anọ n'ime ya, ị gaghị agụ naanị ihe mana mama Beatrice si na ude dị otu a na-adị mma n'ahụ, kpekpekpe ije gbara igoro before ị na-ama ihe na-eme. Tupu ị na-ama ihe na-eme, iteela, iburula ahịa gị, ịgbapụla, ịzọrọ n'anwụ, anwụ chacha gị, ụmụ ntụ oke rie ọnwụọ ndị a eji wee mepụta ya bụ mmanụ abaa gị n'ahụ, takasịa ahụ. Ọ ya na-eme ịhụ ndị ụfọdụ ị ahụ o nwere ebe akwara ha ọ na-acha akwụkwọ ndụ. Ụmụ ihe ndị ahụ na-enye aka na-emebi ahụ mmadụ. Mara ụdị mmanụ ị na-ete, ọ bụghị ihe niile hụrụ ịmaburu tee. Ịghọtala? Anyị kwukwara okwu n'aka nke ọzọ sị na ọ dị mma ị na-aga masaji, ị gaa spa, manicure, scrubbing, pedicure na ụmụ ihe ndị ọzọ, eji igwe ha dị iche iche wee mee gị ka onye ọcha. Ọ na-adịkwanụ mma ị nọrọ nnọọ mmadụ a na-afịchasị gị. Ịghọtara, ụmụ ihe ndị ahụ na-emekwa na-enye aka ahụ gị na-adị mma. Ụmụ ihe ndị aka anyị tinyesịrị ọnụ. Ekwukwara m na ọ dị mma ịsapụ ahụ wee chọta those delicate places, ma ọ bụrụ na asụsụ ndị Itibọrịbọ, ụmụ ebe ndị ahụ aka na-anaghị erucha, dịka akpụ aka gị, akpụ ụkwụ gị, ikpere gị, ụmụ ebe ndị ahụ iji nnọọ nwayọ. Ọ bụghị gbaba n'ụlọ ebe a na-asa ahụ, ịgbanye mmiri gbagwagwa ọsọ gị n'ahụ gị, itie isi gị pakapaka, ịgbapụ. Mba, ha adịghị mma. Ị ga-eji nnọọ nwayọ wepụta ohere saa ahụ, sachasịa ahụ, sapụ abụ gị, sapụcha ụmụ ebe ndị ọzọ na-achọghị ịkpọtụ ahụ, ịmanụ. So itinyecha aka n'ebe ndị ahụ, wepụcha ụmụ ihe ndị ahụ na-adịcha mma, ịsapụ ya, ahụ gị na-enwu. Ọkwa n'ihe omume anyị ka anyị nọ ugbu a, nke ị chọrọ, maka ọdịmma gị, maka ọdịmma ezinụlọ gị, maka ọdịmma ndị ahụ niile hụrụ n'anya. Igbo ndị ọma, anyị ga-aga ugbu a ka anyị kụpụ egwu ndị ahụ dị mma, bụ nke unu zibatara anyị ozi site n'igwe soshal midia. Onye nke a sị na achọrọ m ka ịkụpụrụ m egwu dị otu a, onye nke a sị na achọrọ m ka unu ga-ahụ ya ugbu a, anyị ga-akụpụrụ unu egwu ahụ. Arịrịọ m na-arịọ gị bụ, ebe ahụ ị nọ, anọkwala ka isi osi, na egwu na onwe ya bụkwa otu n'ime mmegharị ahụ a na-ekwu okwu ya. Onye gbaa egwu ịhụ na ọbara nọ gị n'ahụ agbagharịa. Ịghọtago? Dịka egwu a na-akụ, ị na-azọ n'ụkwụ, ị na-asọ galigali. Ịghọtago? Ụmụ ihe ndị a na-enye aka ka ndụ na-aga n'ihu. Agakwala ebe ọbụla, echefukwala na ọ bụ n'isi mbido TV ka anyị nọ kpọmkwem. Ị nwekwara ike izibatara anyị ozi site n'igwe soshal midia anyị maọbụ n'igwe mkparịta ụbụbọ n'asụsụ nke anyị, na Facebook, na Instagram, na all platforms. Ka nsụpụ ya etu ahụ, all platforms. Chọọ anyị na @isimbido TV. Zibatara anyị ozi ekele, zibatara anyị ụfọma niile na-agọrọ ndị dị gị n'obi. Anyị ga-anọ ebe a wee gbasaa ya bụ ozi, o wee na-eru ha ntị. Agakwala ebe ọbụla, hapụ ya na Isimbido TV. Ọgụndị, ndewo. Igbo ndị ọma nji eme ọnụ, Igbo ndị ọma nji aba mba ọgụ. Anyị abịakwa ọzọ nnọọ. Anyị ka nọkwa n'ọmalịcha ihe omume anyị bụ Nke Ị Chọrọ na Isimbido TV, ebe ihe niile na-eme, ebe ihe niile na-afịọ, ebe ahụ ka egwu chagam dịka igwe ilo.
Igbo si na ebe ọkụ nyụrụ achịsa ọwa. Ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị nke taa. Echefukwala na ị nwere ike izibatara anyị ozi ekele, zibatara anyị ọkwa azụmahịa, zibatara anyị ozi ahụ ị chọrọ ka onye na-amasị gị nụ maka ya. Ị nwere ike ịkwapụ anyị ọkwa egwu dị gị mkpa ị chọrọ ka anyị kụpụrụ gị egwu ahụ bụ anyị na-akụ ya obi na-atọ onye ahụ ị na-ezigara ya ụtọ, o wee nọrọ ebe ọ nọ na-ekwu oyoyo ihe niile na-aga n'anya ya. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ndị otu anyị, ndị otu nke ị chọrọ na-akpagharịkwa n'obodo. Ha nwere ike bịa n'ebe ahụ ị na-azụ ahịa, ha nwere ike bịakwa na ihu ya adị unu si na ha ga-ajụ unu ajụjụ ole na ole. Kedu onye chọrọ ikele, kedu ụfọdụ na-agụrụ onye ahụ dị gị n'obi, onye bụ onye ahụ ọ na-amasị gị, onye ahụ dị gị n'obi ị chọrọ izipụrụ ozi ekele. Ọ bụrụ na ha bịa na be gị, nabata ha. Ọ bụrụ na ha jụọ gị ajụjụ, saa ha. Ihe ọbụla ha si gị mee, isonye wee mee. Anyị ga-egosi ya ebe a ka ụwa niile na-ahụ ya, ka ụwa niile na-ahụkwa gị. Ya bụ oge ọbụla ha bịara, unu biko zaa ha, zibatara anyị ozi, sonyere anyị na igwe soshal midia anyị niile, na Facebook @isimbido TV, na YouTube @isimbido TV, na Instagram na @isimbido TV. Ka anyị na gị wee bụrụ nnu na mmanụ, ka anyị na gị na-eme ọfụma. Ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị. Biko agakwala ebe ọbụla, hapụ ya na Isimbido TV. Aha m bụ Maazị Ike Stanley Chizaram. Ị nwere ike kpọọ m onye mmemme, onye mmekasị, aka na-achịpụta nkwa nke mbụ na nkwa dị iche iche, nkwa melete, nkwa dị kpọmkwes, nkwa sakramento, nkwa ka nkwa. Ọ bụrụ na ị nwekwara mmemme ị chọrọ onye mferi ọnụ, onye ga-abịa wee jidere gị mikrofon wee napụtacha ịmanụ ndị ahụ, ndị bilonia na your billionaire friends, nwere ihe ndị a, anyị ga-abịa ebe ahụ, anyị ga-eme ya, anyị ga-ahaziri gị mmemme ahụ, anyị ga-afọshi ya. Ghọtara ọka anyị si eme. Ngwa agala ebe ọbụla. Ebe ọkụ nyere achịsa ọwa, ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume anyị nke taa. Ụbọchị ahụ otu Igbo ga-akwa nne ya, anyị ga-agbatapụ ya bụ egwu anyị gbafọrọ. Agakwala ebe ọbụla. Ndewo.